Ogili na afa. Aka. Ogili na afa. Ah. Ogili na afa. Anụmanụ na ntị echule m, gịnịkwa na-eme? Achọrọ m ka ị jụọ alụ m alụ bi na-agụghị. Aka, aka. Kedu ife m eme nnọọ? Ah. Ka m nwee afọ. Ọ bụrụgodu dị ka na afọ dị ka afọ ga-agụdị. Aka. Afọ dị ka akwa ma ndị sugar daddy. Afọ sugar daddy standard ka nne dị. Aka, aka, aka. Biko kee. Njọrọ ya rụ obutu obutu ibi ya eme na ka ị nwee afọ tombo. Gbam. Alright, aka. Sị m gịnị na amasị ya ya rụ obutu obutu. Asị m kekwa ihe datụ ọṅụ na-ajụ. Nsị a na iwe ọ na-ajụkwanụ m iwe iwe ọ ya wuo mee na ka o nwee afọ tombo ka afọ ya buo ka nwaanyị dị ime. Ọsị m nke na-eme na nsị a e. Ọsị m nkezi ihe o ji achọla afọ tombo. Nsị a na ọ sịkwa na ụmụ nwaanyị niile ọ na-agbado na onye nke ọ gbara asa asị ya na ọ bụla sugar daddy na sugar na sugar daddy tọkanarị na ife ọ chọzi na mụ bịa ife ọ ya wuo mee ka ọ bụrụ ya. Ọsị m nke na-eme na ogiri na afa nsị a ekwa na arụ obute obute ka ife ya agụ ya. Ọsị m gwara onye bụ onye na ọwụ n'ebe ọba ọ na a na-ele beer parlour ya jee dị ya nwere ebe obibi ya ṅụwa biya ṅụrie enu ṅụrie ana na nwa obere oge before 1 month or 2 months na abịa ya eto. Then ọ na-abịa ya etoro ya jekwuru Bobrisky ndị ọ na-esi n'ike akpọwa ya ka akpọwalị anya ka o si dị abanyewe ka abịa ya eto within one year. Bọbụ gịnị? Bobrisky. Bobrisky. Afa na-ekwu okwu ụlọ mmụọ na-ekwu o, brother. Gwa afa na ọfa nwa bụ ihe mere gị afọ gị wee la ka tombo nke otu afọ gị. Nke a natural nature from God. Asị m gịnị na abịa abịakwa ka ịfụ ndị akụfu ya na-agwa di ya. Asị m ngwa n'elu ọgụ sie ihe.